Ndị be anyị ekele m unu. Anyị na-anabata unu n'ihe ọmụmụ anyị Igbo Amaka Spoken Igbo. Ụbọchị taata anyị ga-eleba anya ụfọdụ ilu ndị Igbo. Mgbe anyị na-ekwupụta ndị Igbo a, anyị ga-ekwupụta n'olu ihe ọ pụtara na Bekee. Ndị ga-etinye ọnụ n'okwu a taata bụ Ada anyị gwa anyị Afọ m bụ Ọma. Ọma. Afọ m bụ Adaeze. Afọ nke ndị ọma bụ Chikwuru. Ngwa ihe izizi anyị ga-ekwupụta ịnụ izizi anyị ga-ekwupụta taata bụ mee nwata ka e mere ibe ya. Achọrọ m ka ịkọwara anyị oke nke a Ọma na-achị ọchị ka m ghara ibido na Ọma. Adaeze gị kọwara anyị ihe ọ pụtara n'Igbo. Mgbe a sị gị mee nwata ka e mere ibe ya bụ masị gị na ịmara ihe ahụ ịma na ime nwatakịrị ọzọ na ọ ga-adị gị njọ emere nwatakịrị ọzọ. Mana ọ bụ n'olu Bekee, ọ bụ n'ọrụ ndị na-atụ n'Igbo Bekee ga-akọwaziri anyị ka esi akọwa, mana Igbo bụ a sị gị mee nwata ka e mere ibe ya, mana ya na-agwa gị bụ ụmụaka gị na-ekwesịrị ka ime gị ka imeso ha omume n'otu, na-abụghị imeso onye a nke dị mma imeso onye a nke dị mma, ma ọ bụ inyere onye a nri na ngaji inyezi onye a nri ka o were aka ya wee mee gị wee rie. Ndewo. Ọma, biko ị nwere ike ịgwa anyị ihe ọ pụtara na Bekee? Ihe ghọtara n'ilu a pụtara na Bekee bụ do to Peter as you did to Paul. Don't give Peter in a golden spoon and then you not give Paul in a rubber spoon. You have to play fair. You have to be fair in whatever you do. You don't have to be partial about it. Ndewo. Ọ bụrụ na m gwachara ihe i kwuru dịka esi asụ ya n'oyibo, aga m asị na do not rob Peter to pay Paul. Daalụ. Ndewo ịgbalị. Ọzọ dị ka ibe ya bụ egbebelu ugobelu. Okay, na ịtụ onye na-asị gị na egbe belu ugobelu, nke si ibe ya ebele kokwa ya. Ya bụ onye si na ama ndị onye ahụ ama ndị ihe ahụ onye ụlọ ozugbo isi ihe ichelu ga-eme ya mere gị na nkọwata olu Igbo. Daalụ. In my own understanding, it means live and let live. Ya n'asụsụ Bekee. Yeah. Live and let live. Daalụ. Oge mgbe anyị na-agbapụ ya ọzọ dị ike ibe ya bụ kowe akpa gị ebe ogo gị bụ. Okay. Itinye ọnụ na ya bụ gị mee ihe ka aka gị ha. Emena ihe dịka onye ọzọ mere, nwere ike ọ bụrụ na onye a mere ihe dara ụda dịka ihe 1 million bụ otu nde, gị nwere ide ime gị si na ị ga-eme dịka onye ahụ si mee gịnị mee ya n'agbanyeghị na aka gị na ihe ị nwere ezughị ka onye ahụ mee gịnị nwere. Ya bụ ihe ọ na-agwa gị mee ihe ka aka gị gịnị kara gị. O nwere ike isi gị n'oge ụfọdụ asị nọ ebe aka ra nwaanyị ka ọ na-atụkwasị di ya, oyi n'ụzọ ya nwere ike ije. So gị na-eme ya ka aka nwere ike ka ọ ha gị ka ị nwere ike imenwu ya. Daalụ. Ndewo ịgbalị. Ọma, gịnị ka ị nwere ike ikwu n'olu Bekee, gịnị ka ị chọpụtara kowe akpa gị ebe ogo gị ruru? N'okwu Bekee. N'okwu Bekee, ihe m chọpụtara ọ bụ cut your coat according to your size. Okay. Correct. Ọ dịkwa mma. Echekwa m na enwere ike ikwu ya n'ọnụ Bekee cut your coat according to your clothes. Yeah, because according to your size. Okay, ọ dị mma. Ndewo. Unu na-eme nke ọma. Ọzọ dị ka ịbịa wee bụrụ ehi bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Sị gị na oge anyị na-akọwa nke a n'olu Igbo, anyị sị na onye bụ ụzọ na-aka enweta ihe dị mma, ma ọ bụ na iburu ụzọ ịma ụzọ gaa ihe na ị ga-aka dịka onye mara ụzọ chụọ mmiri na ọ na-aka ekute mmiri doro edo ma ọ bụ mmiri jiri eji. Ya kwa ya ka eji asị gị na ehi bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Ya na onye ọbụla bụ ụzọ mee ihe na-aka enweta nke mee gịnị dị mma. Ihe ọbụla ibu ụzọ mee na ọ na-aka eme ya, ọ na-aka enweta nke mee gịnị dị mma. N'olu Bekee, ihe ghọtara ọ bụ early birds catch worms. Early birds catch worms. Yeah. Okay, ọ dịkwa ka ọ daba.
Mgbe ka anyị na-agakwa n'ihu ka anyị gbapụkwa ya ọsọ. Aka dị onye mma o tinye n'isi ma ọ bụ na unu aghọtachara ihe m kwuru. Aka nke dị onye mma ya tinye n'isi. Okay. Ịkọwa ya, m ga-asị gị na ọ bụ ihe ọbụla adịghị mma na gịnị mee ya. Nke ahụ ịma na ọ masịrị gị na ị ga-enweta uru na ya mee ya, maka na uru na ọghọm dị na ya bụ gị nwa ga-eme gịnị ga-enwe ya. Ya bụ nke ahụ ihe ọbụla ị na-eme ma na ọ nke gị nwa nabatara na ọ bụ ihe ị chọrọ mee ya. Ya bụ nkọwa ya na nghọta nke mmụọ. Ya ihe na-agwa anyị bụ n'ibe ya na-ịchafụ ịmara ihe dị mma gị mee ya, echena ka mmadụ gwa gị ihe kwesịrị imebe ihe dị mma. Ọ bụ eziokwu. Ị nwere ike ịkọwara anyị ihe ọ pụtara na Bekee? In my own understanding, I believe it's whatever fits you, whatever good that fits you, you should do it. If it's a cap that fits you, you should wear it. If it's a shoe that fits you, you should wear it. You know what's good for you, just do it. Ọ dị mma. Ka anyị na-agbapụkwa ya ọsọ, unu na-eme nke ọma tata. Ndị Igbo na-asị na esi ọtụtụ ụzọ egbu oke. Ada Eze, ị nwere ike ịgwa anyị ihe ọ pụtara? Ọ bụ eziokwu. Enwere ọtụtụ, ya bụ na enwere ụzọ dị iche iche esi eme ihe. Ọ bụghị otu ụzọ ka esi eme. Ị nwere ike, onye sị na ọ chọrọ isi ofe onugbu nwere ike ibu ụzọ tinye anụ, tinye ofe, tutu o tinye ede. Mana onye ọzọ nwere ike ịbịa sie otu ofe onugbu ahụ, o buru ụzọ tinye ede tutu o tinyewezie ihe ndị ọzọ ọ ga-eji wee mee gịnị, si o naanị ihe doro anya bụ na otu ebe ka ha na-eme gịnị, ka ha na-eje. Ya bụ ọ bụ ya bụ nghọta. Ya bụ ọ bụghị naanị otu ụzọ ka esi eme ya. Enwere ụzọ dị iche iche ị ga-esi mee ihe ọ ma agazie nke ọma. In my own understanding in English, I believe there are too many ways to do something. There are too many ways that lead to Onitsha. There are too many ways that lead to Lagos. I can follow a different way to Umuahia, while you follow a different way to Umuahia. All leads to Umuahia. Always leads to Umuahia. Okay. Arụghị Rome n'otu ụbọchị. Daalụ. Na nke a, ọ sị gị na arụghị Rome n'otu ụbọchị. Ihe ọ pụtara bụ na ọ bụghị otu ụbọchị ka mmadụ, ndị a niile bụ ọgaranya, ndị ịma atụ, ndị a niile a na-anụ aha ha, ma ndị a niile nwere ezi aha. Ọ bụghị otu ụbọchị ka ha pụtara bido. Ha gbara mbọ. O were ha ọtụtụ oge tutu ha eme gịnị, ha enweta ihe ahụ ka ha na-eme gịnị, ha na-achọ. Ya bụ na o were ha ọtụtụ oge tutu ha achọta ihe ahụ ha na-eme gịnị, ha na-achọ, na nghọta nke bụ. In my own understanding in English, it means brick by brick, something is being done. Bricks by bricks, a house is being built. Yeah. There's a... Okay. To be a man is not a day's job. Yes, I think it takes a time to be a man. Yes. From the day the child is born till the day he's married, children with other things, responsibilities. That is role was not built in a day. Yeah. Okay. I na-eme ọfụma ndewo. Ebe dị agbọghọ mma ka ọ ga-apụ ara. Chukwu mekwara ihe na unu Abuja ụmụ agbọghọ nọcha m n'akụkụ. Mgbagozie lụrụ ma ihe a ekwuru bụ eziokwu. Ebe dị agbọghọ mma ka ọ ga-apụ ara. Echekwa m nọọ ebe Chukwu chọrọ ka ọ pụ ara. Nke ahụ bụ na nghọta agafe ya, hapụziri ihe a na-atụ n'anya n'ihu. Ihe ọ pụtara bụ na ihe dị onye mma ka ọ ga-eme. Ịma na ihe dị m, o nwere ike ihe dị m mma abụghị ihe dị gị mma. Ya bụ nke ahụ dị m mma ka m ga-eme gịnị, ka m ga-eme. Maka na ọghọm dị na ya pụta na ya na ọ bụ mụnwa ga-eme gịnị, ga-ata ahụhụ dị na ya, uru pụtakwanụ na ya na ọ bụ mụnwa. Ya bụ ihe ọ pụtara bụ na ihe dị m mma ka m ga-eme gịnị, ka m ga-eme, ma ọ bụ ụzọ si dị m mma ka m ga-esi wee bie ndụ m. Ya bụ nghọta nke m na iwe. Daalụ. My own understanding in English, it means as you lay your bed,
so you will lie on it. As you keep your bed, as you arrange it, so you will lie on it. That's just my own understanding. Ndewo. Ndewo. Ngwanụ ka anyị na-agakwa n'ihu. Ihe ọ masịrị ọnụ ya too n'ogologo, isi nọ ya n'elu. Ka bụ eziokwu, ka bụ ilu kajara akaja. Ihe a na-agwa anyị ebe a bụ na ihe niile a na-eme nwere usoro. Anaghị ahapụ ọdụdụ aka, anaghị ahapụ ofe aka je gbawa ọdụdụ aka. Ị ga-ebu ụzọ bido na 1 wee gawa na ịma mbido kịta isi na ị na-agụ ọnụọgụgụ egugodo 10 tutu ị gụọ 1. Ị ga-agụ 1, gụọ 2, gụọ 3 wee mee gịnị gụrụ gawa. Ya bụ ihe a na-akọwa anyị bụ na ihe ọbụla a na-eme na a na-ebido na anyị wee mee gịnị gbagoro elu. Daalụ. In my own understanding in English, what it means is that the order of hierarchy must not be avoided. That's the order of authority, seniority must not be avoided. Thank you. Ndewo. Okay, unu na-enwetachi ya dịka m si na-afụ. Onye ube ruru ya lacha. Ọ pụtara gịnị? Nke a bụ na ihe mgbe ọbụla onye gba bọọlụ ya lacha n'olu nke ọzọ, a ga-asị gị onye gba bọọlụ ya lacha. Ya bụ ihe ruo olu mụ mee gịnị mụ rie, maka na ọ bụ ihe m mee gịnị m gbara mbọ ya mụpụta ahụ ya. Ihe ọbụla rutere m bụ nke m ka ọ bụ na oge m ka ọ bụ ime gịnị iri ya bie, maka na ọbịa nwere ike ọ bụrụ ihe ị na-agbabụ mbọ ya ọtụtụ oge rutezie gị aka bie ya n'oge, maka na ọ bụ afụfụ ime gịnị ịta. Daalụ. Asịsa ya maka gwana anyị ọpụta unu abụ ndị ụwa kịta, ndị ụwa kịta na-asụ na-eji oyibo asụkwu anyị n'ụlọ. In my own understanding, it means whom the calf fits, let him wear it. Whom the shoe fits, let him wear it. If it's your size, just wear it. It's just yours. It belongs to you. And I'm going to back it. All the back I got. Okay. Ngwana ka anyị na-agakwa etufuo mkpọkọrọ nkata ụbọchị a ga-ekpofu ahịhịa achọwa ya. Ihe na nkọwa nke ya na-agwa anyị bụ na everything is important. Ihe ọbụla ị chere na ọ dịghị mkpa na ndụ gị, mbọsị e nwere oge ga-eru mbọsị ị ga-ama na onye ahụ maọbụ ihe ahụ na o nwere uru o mee gịnị ọ bara gị. Ihe ọbụla ị chere na esi na onye a na onweghị uru onye aba maọbụ na ihe ahụ abaghị uru, mbọsị anyị ị ga-nwere otu ụbọchị ihe ahụ maọbụ onye ahụ ga-adị gị mkpa. Daalụ. In my own understanding in English, it means the stone the builder rejected can turn out to become the cornerstone or the chief cornerstone. Ndewo. Dị ochie anaghị ekwucha ihe ọhụrụ n'elu. Nke a bụkwa ilu dị mma. Eziokwu, ọ na-akọwara anyị na onye ọ bụghị ihe niile mmadụ hụchara ka ị na-eme gịnị ka ị kwesịrị ikwucha, maka na onye ọbụla na-ekwucha ihe ọfụ anaghị ama mgbe ọnụ ya tinyere ya na nsogbu. So ihe ọbụla ịfụrụ abụghị ihe ọbụla ije, abụghị ihe niile ịfụrụ iji anya gị fụ maọbụ nke ị nọrọ na ntị ka ị ga-eji ọnụ gị na-ekwu awa dịka o si masị gị. Daalụ. Ọ bụrụ na m ga-ekwuru sotewa ihe igbo, enwekwara ilu ndị Igbo na-atụ na-asị na anụcha ma ebughị mere okenye, ekwu anụghị mere nwata. Ihe ọ pụtara bụ na ọ nwatakịrị bụ onye na-ekwu chọchọchọchọchọ mgbe niile. Okenye adịghị onye bujuru mmiri ara afọ adịghị ekwu okwu otu ọbụla ọ masịrị ya. Ọ na-eche ihe tupu o kwuo ya iji wee kwado ihe ibu. Ada anyị nwanyị, ị nwere ike ịgwa anyị ihe ịghọtara na ya dị ochie adaghị ekwucha ihe ọhụrụ n'elu n'okwu bekee? In my own understanding, I believe it means a banline tapper does not say all he sees at the top of the palm tree. My understanding. Ọ dị mma, ịgbalịrị agbalị, agbụsịkwa otule ọmụrụ akọ. Okay.
nkọwa nke a na-agwa anyị na ihe a na-nkọwa isi nkọwa nke a ga-asị gị na anyị na-esi n'ihe ihe mere mmadụ amụta ihe nwere ike isi na ka onye a si kọwa ihe si wee mee ya si na ya nwere ka ọ ga-abụ mma nkwe ka ụdị ihe ahụ megide mee m ọzọ ya bụ nghọta m na ilu ụka. In my own understanding, it means we learn from others' mistakes. We don't let those things that happen to others to happen to us. We learn from their mistakes so we can avoid it from happening to us. Okay. Mana ọ bụrụ na asị gị tụọ ilu a na bekee, gịnị ka ị nwere ike kpọọ ya? Okay. Once beaten, twice shy. Once beaten, twice shy. Thank you. Ndewo. Unu agbalịgo. Okay, ọ dị m ka m ga-ajụkwu otu ajụjụ tupu anyị emechie tata. Aghara ndụ kpaa onye iro erie ya. Ihe a bụ ilu anyị na-anụ mgbe niile. Ada Igbo nwere ike ịgwa anyị ihe ọ pụtara? Ihe a na-akọwara ya ebe a bụ na ka ị na-achụ ego ihe ọbụla ị na-eme mara amarụ na ọ bụ onye dị ndụ na-achụ ego, ọ bụ onye dị ndụ na-eme gịnị na-akụ ka echi ga-esi wee dị na ndụ ya. Ya bụ nke ọbụla ị na-eme gbaa mbọ hụ na itinye na isi na ya na-achụ ego ahụ na-enerukwa ndụ gị gịnị anya, maka na ọ bụrụ na ị nọrọ ebe ị na-achụ ego ahụ mana ilelughị ndụ gị anya, ịṅụọ ego ahụ ị nọ na-achụ wee nwụọ maka ya, ndị ọzọ ndị ilo gị ma ndị ikwesịghị ije n'ego gị erie ego ahụ nọrọ ego ahụ mee ihe ọbụla sọrọ ha n'agbanyeghị ka isi wee mee gịnị kpagide ego ahụ wee nwụọ. In my own understanding, it means if you pursue money at the expense of your life, you know what will happen? Your enemy will be the one to benefit what you have built. You'll be the one to benefit from your work. That's to say, if you pursue money at the expense of your life, your enemy will be the beneficiaries. Thank you. Thank you very much. With this, we come to the end of the program today, which means that whatever you are doing, it is important that you take care of your health. Ihe ọbụla ị na-eme, if I have to speak it in Igbo, gbaa mbọ hụ na ị na-elebara ahụike gị anya. Maka asị gị aghara ndụ kpaa onye iro erie ya. Ndewo. Echefula na iriere ya aka. Subscribe, alright. My like, alright, guys, comment, alright. Thank you. Thank you. Ndewo.